nke onye chiri na zere. Ọtụtụ ka na-ajụ ajụjụ a wee ruo taa. Ife mere ndị Igbo ji wee nwee ụvụrụ n'ihe niile, n'ihe gbasakwara biznes, ịzụ ahịa, azụmahịa na ife ndị ụfọdụ. Ife mere ndị Igbo ji wee nwee ọgụgụ isi. Ọtụtụ ndị mmadụ amalụ na mathematics dị close to universe. Na ihe mbụ bidoro n'ụwa a eji wee na-eme ife niile, wee na-abarazị ife niile bụ mathematics. Andọ ndị Igbo bụ ndị izi ekere n'ụwa a, bụ ndị ebido wee kụziberu ka ihe nne si awọ tupu ndị ọcha wee banye wee ghasasị anyị. Andọ bụ ihe anụnwa so mmerụ na eji wee na-egbusisi ndị ojii. Mana ihe niile ha na-egbu ndị ojii, ma still nwere ihe megide ndị ojii ka emegbuo ha, maka na ndị ọcha amagbo na ọ bụ ndị ojii bụ ndị nwere ike isi ewu Afrịka, ndị agbụrụ ojii. Mana a na-agba mbọ na-agbagharị ka anyị ghara ịghọta onwe anyị. Ọ bụ nye merụ eji wee chọọ ka anyị ghara ịma asụsụ anyị, na-eji na-asụ asụsụ bịara abịa, mezi ọ bụrụzi ihe bụ na-achị wuruzi asụsụ a. Ịfụzi onye sụziri obodo ya akparịbịa na ọ mara asụ English, mana nchefuru na from asụsụ Igbo anyị ka esi wee kreeti ife niile a na-eme n'ụwa. Andọ from asụsụ anyị ka esi wee depụta ihe niile ịfụ ụwa na-eyuzu today. Site na asụsụ ndị ojii bido na anyị nwa bụ ndị Igbo. Ụfọdụ amara na onye jụrụ na kere ebe ọnwa dị, kere uno anyanwụ, kere uno ọnwa, ha sị gị nọ n'elu. Ife ndị mma akụsiri maka anyị nwa ndị Igbo. Anyị alapụ ife ndị anyị n'ife niile anyị nwere. Ụzọ onye chọrọ ịnachighị azụ ka ọ mụta ife gbasara anyị, gbasara ruutu anyị. Mana onye a gwara okwu na-achịga agbụrụ ya, oche na-egwu ọgwụ. Mana ebe mana mgbe ị na-achịgarụ, mgbe ị matara ebe isi, ị mata ka ụwa si aga, mara ka ụwa si wee na-akọntrol. Ị mara ka esi ife niile na-aga n'ụwa si wee na-aga. Mana ife ndị ọcha ha na-agba mgba ka ha nwee ike wee kipụ eze aha n'ala anyị. Mana otu a na-akụzi unu ka unu nwee ike wee ghọta onwe unu, maka mgbe unu ghọtara onwe unu, mmụọ ga-ebido gbazoro unu ife ndị ahụ niile unu amalụ, unu enwee ike bido ghọtara ya. Mana ụfọdụ pụtara na-agba mgba. Onye kwa oke ji wee so onye ọbụla na nkụzi m, onye ọbụla bịa gba m mgba ma okwu okwu ọjọọ, o bido mbọsị ahụ taba afụfụ ka o nwee ike baa ya arụ. Maka ị nwere ike na-afụ m iche na ịma m ịmalụ m. Mgbe ị ghọtara onwe gị, mara ebe isi, ị na-asụ asụsụ be anyị rụpụrụ, ikwurosi ike na-enwe obi aṅụrị. Mana ya bụrụ ife na-eme gị isi Igbo, ịma na ife gị na-efu maka isi ndị ọcha sara unu mee gị na ịmara onwe gị. Ọtụtụ ime na-amara ka agrikọlchọ si wee bido. Fama anyị na-afụ, ọrụ anyị na ife niile a na-eme. Ọtụtụ ife ndị Igbo mụta mmenụ bikọs na ọ na-agwara anyị ka o si menụ ife chekwa ha mee. Agụ adị agụ ndị Igbo ọsị ụwa na-atagwụla afọ. Onye Igbo tinyere uchu ka ọ ghọta onwe, agụ ama ngụ ya. Bikọs na okuke anyị fụrụ na anyị nso, nọ ndị ojii nso, ndị Igbo nso. Onye mere eji wee kreeti Biafra wee na-egbusisi ndị Igbo. Unu na-esebeti na onye a na-azụta oke unu. Unu ama na ego ka ọ na-arụ wee na-egbusisi unu.
uneche na mgbe mmadụ ji egwu ọgwụ ọgwụ na ọgwụ ego ndị mmadụ nwere ike ịnị obi si ka egbuo nne ya ka egbuo nne ya ka egbuo ụmụnne ma ya bụ na obi live everyday anya akọ nke a echi niile akwụkwọ nke a echi niile akọ nke a unu ezube akọ n'uche unu anọ na izu na-egbusasị onwe unu eche na Biafra maka ọdịmma unu asị na aka m agwụ na taa na ife eji wee wepụta Biafra ka e wee gbusisie ndị ojii ka e reduce population ndị Igbo mana unu amatabeghị ya ejiri unu na-amụ nkakọrịtọ maka na amana Igbo only Igbos ihe esi egwu nwa Afrịka mana onye ọbụla na-azụrụ ego wee na-achọzi nke ha na ife niile onwe bife mere na ọ bụrụ na onye Igbo nọ ebe a akata onye Igbo anyị aka wee taa ahụhụ maka na okuke anyị nwa ka enyere ihe niile ahụ o nwere ihe a tụnyere Igbo na Israel anyị ọ bụ ndị izizi mana onye ka eji wee na-agba anyị ma na-egbusisi ụmụnne anyị onye baa n'ọchịchị ọ ṅụọ iyi na ọ ga-egbu ụmụnne ya ndị gọvanọ niile nọ na East ṅụọ iyi na onweghị onye ọbụla na onwere ọnwa ọbụla a na-egbu na o nwere ife ọbụla a ga-eme ka akwụsị anwụ a na-egbu otu esi egbusisi ndị Igbo o mezie ụmụ okorobịa anyị na ndị dibịa ife a na-apụta n'iru akwụkwọ ya na-afọ ya sị na a na-egbu mmadụ na ndị a na-eme ife ọjọọ onwere gọọmenti a na-egbu maka bikọs achọ ka ndị Igbo niile na-ana iyi ka anyị ghara ịghọta onwe anyị ma mbe na-akụziri unu nyere onwe unu aka ka unu ghọta onwe unu ụfọdụ a na-akụghịrị onye ọbụla kwuru okwu n'ife ọbụla nke nna akụzi bido na ebe ndụ gara dade ị gaa afọ ọganiru ife ike ikeke ya na-afụ ụtụtụ ehihie abalị ndere ogologo ndụ gị niile ọ ife lesị ma ọ ga-akụziri gị ọ bụrụ na nkụzi nna akụzi adụlọ gị mma jebere onwe gị ọ bụrụ iwu na ị ga-ege ihe m na-ekwu ọ bụrụ na ọ dọrọ nwa ijebere onwe gị mana ị nọrọ ebe a na-eche ka ife mee ị ga-anọ ndụ na-afụ onwe gị anya ebe ị chọghị inyere onwe gị aka onwe nna na ego ife ntị unu ghọta onwe unu ọ maka unu aghọta onwe unu bụ nna akụghị unu ama nghọta ife na-eme na ala Igbo ọ bụrụ maka ọdịnamma gị Biafra a na-azụ awa maka ọdịnamma gị mgbe ị ghọtara onwe gị anyị ga-ezukọ ọnụ nwere onwe anyị na ọ bụrụ ife a na-eme na ndị a nọ ebe a na-achụrụ aka ha unu na-eselebeti as hero uche gị dị ya adịm agwa gị ka ọ tọọ gị ụtọ ife nna agwa gị ka ịghọta onwe gị mana nna akọ na ị gaghị aghọta maka na eriri gị eri ịnọkọtabeghị jụọ ka ihe mere ji wee na-egbu ndị Igbo every time ịnọkọtabekwa ka ịchọgoro ka ịsa achịa je mmadụ ife na-eme dịnụ mmesị mba na onye na-eme ndị na-agwa unu eziokwu ata ọ bụ maka na mma gị tinye nkụzi m n'ọrụ chi ya ọkụma ka o wee nyere gị aka sonyere m gaa na YouTube m meche high star subscribe bụ sonyere m ị ga-afụ ife ndị na-akụzi onwe ike duru gị izi ka o wee dịrị gị na mma. Daalụ.